Uvumba. Come back. One of the highest contractors in Africa, and one of the federal contractors in a country called Abidjan in Africa. You are most welcome, my personal king. I can see the Excellency Megapati comes April 29. He will entering here as the Vice President of Nigeria. You are most welcome. Uvumba. Mwa bo Sofia nwezi Igbo Nwokori na asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Opurobios Igwe Ejenga. Ugwumba bụ Ugwumba. Ọsụ na-akpa ego. Ọ na-agba ọsọ mmụọ na-eji na-eleta. Ọ na-agba egwu na-agbasi egwu ike. Igwe nwere swag. Ọ ga-abụ oge esi. I was the MC. I went on with $500,000. Your Majesty, my personal king. I can see a level of please, Sarowa. Let's I can see. Hey! Olo Tamilato. You get some more. Egwu aka ha gbara adreesị onye a 5 million. Ndị agara m na. Thank you, just hand on, thank you. Yes, sir. Ladies and gentlemen, I can see the personal player in Daba. Here comes Ozzy, the Prince of Africa. Who always touched my life? The Prince of Africa. Can we have a space for the Prince of Africa? The man who touched people's lives. You are most welcome, my prince. You are most welcome, the architect of philanthropies in India, in Wuhan. Thank you so much. Biko, Kiliaro, the captain of Funos, I can see it. Here we have Igwe of Ukuru. Bala, you are most welcome. You are most welcome. The king of Ukuru, you are most welcome. Please, if we walk, we are done. We are done for now. Please, security, let's walk on it.
2015 ejekwari asị na m enwere ụlọ na m alụtara ụlọ ọ bụrụ na wee mere iru ụlọ o wee weta 100 million naira mesie nye anọ 10 million nyekwa n'ọfụla ebe a 10 million mbọsị ahụ mesie wee 4 million cash wara igwe ọjị ọkwa mere eme ndị ichie ọkwamere nwere ego onye a na-ekwu maka ya nwere ife ọ na-eme 2015 ọ bịara ebe a ọbụbamụsị a na-eme pati ọ bịara obodo abụọ ọ bịara ebe a ka anyị eme obodo ịtọ ihe o gosiri bụ na ọfụrụ ndị alụ n'anya nne iruru ana na bie si n'igbe onye alụ onwere ka iwere eza 200,000 wee pụta o so wee lụọ bụ igwe a o so wee sị na onye ọbụla na-achọ igwe okwu na-achọ ya okwu maka na ọmalụ gọọmenti mgbe a ka jeneta kebe Buhari achịbago ya ma bụrụ onye nke Buhari ma ọgwa n'isi so na onye a na-ekwu mere ibe ọ na-eme ibe na-agwa ụwa bụ na ụdị gị dị sọsịrị pụọ na Naịjirịa ịma na Naịjirịa adịgo mma lee na onye na-achụ alịrị lee na onye nwere obi ọma lee na onye na-agọzi ndị alọ ibe ome 250 ọ tụrụ n'ahịa nne maka na o nwere onye ahụ abụọ bụ oge ọ nọta abụ ma ọ bụ nọrọ odi ya o nwere 100 million onye tinye n'akpa mana ọgbara mbọ kpọọ nwa nwoke a na-akpọ ewu o nwere aka ekpe wee dee cheki 100 million enye onye gawa ugwu ntinye ya na bankị under 10 minutes omume alati bee 100,000 ebe o jedebe ozigbo ndụ chukwu edobe gị ọ bụrụ maka igwe na-emere ndị ụka anọ ma ndị Katọlik ma ndị Anglican ada agụta ọnụ chukwu edobe gị nwanne m iwe na-ekene nnukwu igwe bụ chairman anyị na Central igwe Ezedike igwe Ukwuru the chairman traditional council Central na Central niile na-ebe chairman ya anyị sọkwado mụ na igwe Nnobi ya nọ n'iru bụ igwe Nnobi anyị sọkwado esi achịba ọchịchị amara anyị mma anyị gbakọrọ na bịa bụ na ala na-acha anyị under 2 months etu o wee chapụrụ ihe ọgwụ onwere ihe ọbịa nwere mụ na Naịjirịa ije kịta ife Ukwuru Kingdom ọ bụ the best hall n'Ukwuru na onye bụ nwanne ya nwoke ọ dị n'ekwu abịa ọ bụrụ inwe ego bụ okwu a na-ekwu na-ekwusi ike ọ bụrụ inwe ego bụ okwu nwaanyị obi eji eme gịnị ere ego ka onye si eme ka ekwesị agbụ ya ka onye si ewepụta ka Chukwu si eme gịnị eju akwụkwọ igbo cheki onye na-anaghị cheki ewu kash ọ wee bụrụ m wee je gosi m ibe a na-akpọ Phantom 8 gold plated onwere onye Naijiria gbara ya mbụ ọ nọ na $1 million+ ịpụta ya $1 ahụ mara ihe almost half a billion moto na ya ka ọ nọ abana ya moto 2019 Phantom 8 onye isi gbara na Naijiria batọ nweze na ugbo ọ ga-adị na history a na-akụziri ya ụmụazị 2019 Phantom 8 onye isi gbara ya bụ atọ nweze na ugbo atọ onye atọ ọzọ Igbo ndụ atọ dị meziri ọzọ Igbo ndụ atọ dị meziri ndụ ọsọ karịchaa akwụ ụlọ ogbenye na-ewute ya nne ndị alọ ụlọ ya ahụ bụ o si eme ọnụkwụ mmadụ bata onwere oge ọ ga-ekwu okwu onye bịara anyị na-enyegodi nri ihe ọjị enyi ọjị arụajụọ ya oyi abatazie n'ime ụlọ emesịa ọpụta mana ndị na-ekiri anyị ọwụ mmadụ ịma onye bụ
daalụ emụnwa bụ Igwe Mark Anthony Chinedu Elibe Okonkwo Eze dị ọra mmadụ tọọdụ Ọfalọ ọfara ka a na-agba alụ na-agba ọfara kwa arụ ịtọ ọfara ka anyị na-agba 2019 ọfala igwe alụ ọfala ụmụnna wee na-enwe aṅụrị ọfala bụ mgbe igwe ji enwe aṅụrị eji agụ arọ ọ mgbe igwe ji akpọ ndị obodo ka faba soro ya ṅụrị ya maka ogologo ndụ Chukwu nyere ya taa a ga na-eri na-aṅụ chie wee ji eforu so na ife ọma ka a na-eme mgbe na-azụ na ọ ga-adị ndị alọ mma ndị alọ nna-achị nwoke na nwaanyị batara ebe a Chukwu ya agọziba n'afa Jizọs. Ife pụrụ iche bụ na anyị na-anya atọ eze n'ugbo batara ọ bịara nke gara aga arụ ịtọ gara aga Igwe Ọnịcha bụ chairman anyị nke nnukwu ọnụ ya so na afọ juru anyị nne nke a pụrụ iche deputy gọvanọ na-abịakwa senators na-abịasị ndị echiri echichi bụrụ ibu mana Ọchukwu ka anyị na-ekene ya na ife ọma na-eme tata na obi alọ ọ ga-adịrị unu niile mma okwu unu ji bịa ka unu ga-eji wee ma ije unu ga-abụ ije mmiri ama abụ nke nkụ Chukwu ga-agọzi nwoke ma nwaanyị nọ ebe a arọ a ga-amara anyị mma karịa arọ gara aga n'afa Jizọs. Thank you, sir. Thank you. N'alọ ndị ichie m na onye isi ndị polisi na Anambra steeti CP Commissioner for Police Anambra State Present one ezigbo mmadụ ka ọ bụ nọ n'azụ ibe njisi ka ngosi unu maka ndị na-aghọ ala ndị dị for regency ka unu ma na-ebere ka m na-emere ụfọdụ ebere ka m na-emere maka ibe na-eme n'alọ ọ bụghị nwanne gị ọ bụrụ nwa dị ya na gị ọ bụghị nwa dị ya na ọ bụrụ nna ochie ọ bụghị nna ochie ọ bụrụ ọgọ anyị na-aga n'iru anyị na-ekene ọzọ Igbo ọ bụrụ ma pawa dị ebe a CP bụ ezigbo mmadụ is a very nice one. Ndị isi kwenu ala kwenu my dear Commissioner of Police welcome. Obi so m nso ebe ma abịabụ abịabụ dịka igwe ti nke ugbo na-atọ mmegbere ebe ife ọ na-eme na-atọ m ụtọ wee wepụ igwe Ikedunu it's a young man ma ebe ka m gwa unu okwu na nọ na gọọmenti ife na-eme na Naịjirịa anọ na dis gọọmenti na ka epụta na Shagari kweta na Buhari ọfa ya edozi Naịjirịa ọ dị mma n'ọfa ya enye ndị Igbo oke anyị ka na onye Hausa Olumare Buhari nwere conscience n'ọdụ ndị Igbo tọbara akụkụ na onye ya enye anyị pawa ya nwere eje tụrụ ya vootu maka ibe na-ekwedo ma anyị ibe na-ekwu ọ for a few weeks were ahụ president of Nigeria nwere onye astọpụ ya ogo Chineke tiri ya o wee ya ahụ ọnyacha ya ọdị London ya cheta nata ka na-akpagharị na-eje ka soja ojiri okpokpo akpagharị ka akpagharị na o Chineke na-enye pawa Chineke ya egwe pawa ndị niile na-akparụ mgbe ebe na-atụ mgbomgbo ya ekene ebe unu bịa tụọ vootu ka o unu n'anya ka Buhari change their life unu change ụmụnwaka anyị nọchi anya anyị na anyị gwa ekene m nke ewu ọjị gị itinye na akpa wee na-eneta ndị bunu anya kee my boy ka onye na-ebe a wee 500,000 ụga ndị isi a n'ebe m na-eji eziga ọtụtụ tụọrị ọzọ Igbo ndụ ngwa na ibe dị na cheki a ntị ya ekwuchi nke o nyere igwe ọ millions ọ na-enyebu m enyebu nke a bụrụ izi ka onye abụ o tegbuo mma mgbu ya afa maka mkpọ ya afa ebe akpa jijijiji ọkwa igwe ka o nyere o wee nye ndị ichie 500,000 anyị na-akpọlitezi
ofe ichie ga-abịa kene ichie agụ kulite ka ị bịa kene ọzọ Igbo ndụ emezizie ka ezigbo ọzọ Igbo ndụ asị m onye afọ taa ka afọ na echi n'aha Jizọs afọ nke ị na-eme n'ugbo anọ mbe n'ugbo ụbọchị ọ na-eme n'ọrụ mgbe igwe nọ n'elu so n'ihe dị n'ime bụ na anyị na-ekene gị okwu ji bịa ebe a maka mana ka eji wee na-asị ya maka n'aha Jizọs ịmara Igbo ahụ na-azọ ndụ na-azọ ndụ nwunye si n'ebe anyị ncha ndụ anyị nọ ekwele na ọfọla nke ọrụ ọzọ ihe agara agba ọbụla na ezigbo eze ka ịbụ ịmalị mma mmadụ ịmakwa ibe inwere nsọpụrụ ị na-asọpụrụ ọ ya erubele isi onye ala ọbụla nọ n'alọ Chineke mụrụ n'alọ a bụ ịbụ ezebe ị na-adịbe nne Chukwu na-eme eze mmadụ a na-emere eze wee si n'ozu Igbo ndụ ofu onye na-aga ọ na-aga ije o goziri ndị mmadụ na-aga ndị bishọp na-eme tuba na-aga ndị nna na-eti aka n'akpa na-egosi mmadụ na-eti aka n'akpa na-echenji laịfụ mmadụ na-eti aka n'akpa na-asị mmadụ ibe dị mma na-eri afọ m bụ Mrs. Onyinye Lolo Ucheze ọfala ka igwe na-agba ọfala ife dị iche bụ na ndị mmadụ ma ndị si ofesi wee bata riri nne ịghọtago dị ma a na-agba ya dị ma ọ na-ekris ihe dị iche na-eme ịfụ na ihe dị iche na-eme ihe nkiri erika nke afọ akara aka igwe bụ mmadụ ọra so atụba m anya ụlọ yes ọ mmadụ ọra ọ mmadụ ndị mmadụ like iri nne ọ dị mma mgbe ụfọdụ ọ na-abụ nwoke na-eme ihe ụfọdụ etu a ụmụ nwaanyị na-adịghị azụ mana a sị na nwoke ọ bụla nwaanyị kwadoro na-aga n'ihu nke ọma jiri ohere abụ ụmụ nwaanyị bego ọkachasị ma ndị alụ ụmụ nwaanyị bụ niile ihe gbasara nkwado di ha oke ana m aya ụmụ nwaanyị ka ha jikọta ọnụ n'ezinụlọ ha kwado di ha ihe ọbụla ọ na-eme ka ọ wee na-aga nke ọma adị mma ngwa kene ụmụafọ Igbo ụmụ Igbo ekene m unu EPE 969 FM EPE ladies and gentlemen 9 FM ọ bụ na biko je tibu bịa ka ọ mmadụ wee nwee na Shigard ladies and gentlemen EPE 969